onye na-anọchite anya ọgbọnta vote njikọ ọka 1 constituency n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a Honorable Chidebere Ibemeka jere nene ka ọlụ si aga n'ebe a na ha alụzigharị Enugu Ukwu Specialist Hospital na kansụl ime obodo njikọ ọka eze ọdịnala n'Enugu Ukwu Igwe Saraf ọbụm na-eme ekpe nakwa ndị so na kabinet nakwa onye isi oche kọmiti nchere oge na njikọ ọka n'imere ime ndị dịgasị iche iche eji okwu ha abụ izu so gbadie n'oge o jere inene ka ọlụ dị dịka ebumnobi nakwa nkwa ndị otu pati APGA n'iwulite ma dozigharị anya bụ ụlọ ọgwụ maka ọdịmma onye na onye ọbụla ka anyị sonyere onye ọlụ anyị na-eweta ihe na-eme ụlọ ọgbakọ omebe iwu steeti Emmanuel Chigbata ka akụkọ azụ oke. Na ya bụ njem nleta achọpụtara na ụlọọgwụ ahụ nwere ọtụtụ ndị ọrụ ma nwekwa ọtụtụ akụrụngwa eji arụ ọrụ bụ nke mere ya o ji wee bụrụ ịgba na steeti a. N'okwu ya ka Honorable Ibemeka toro aka na-achị steeti a bụ Gọvanọ Soludo maka ịrụgharị ya bụ ụlọọgwụ ma wunye nye enu n'iji bụrụ ụlọọgwụ kacha mma ma mee ka amata na ọ ga-abara ọtụtụ ndị Enugu Ukwu njikọ ọka n'ọfịa uru tinyekwara ọtụtụ ndị obodo ọzọ. N'okwu ya ka eze ọdịnala nke obodo Enugu Ukwu bụ Igwe Ekpe nakwa ndị ichie ya bụ Chief Clems Nwafọ, Chief Raf Okafọ nakwa onye isi otu ndị ọzọ na ya bụ obodo bụ Chief Dennis Anekwe gosipụtara obi aṅụrị ha na mgbanwe ukwu dị na ya bụ ụlọọgwụ. N'akụkụ ha ka onye ọchịchị nchere oge nke ụkpụrụ ọchịchị njikọ ọka bụ Barrister Aguiyi nakwa onye isi otu pati APGA na njikọ ọka bụ Maazị Chinedu Anekwe sịrị na aka na-achị steeti a na-emekarị ihe a tụrụ anya ma mee ka amata na ya bụ ụlọọgwụ ga-abụ maka ọdịmma ndị obodo Anambra ebe Chief Christopher Onyekwue kpọkwuru aka na-achị steeti a ka ọ gbatara ndị Enugu Ukwu ọsọ enyemaka maka mbuze nke na-emebi ọtụtụ ebe na ya bụ obodo. Na nzaghachi ka onye bụ onye isi ya bụ ụlọọgwụ bụ Dọkịnta Dozie Udolisa kelere Honorable Ibemeka maka ya bụ njem ma tụkwe aka na-achị steeti a maka iwulite ya bụ ụlọọgwụ nakwa ịgbatara ha ọsọ enyemaka. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.